And I go see 44 minutes I don't waka come up for the hour of 1 p.m. And the time like you say remain 60 minutes when the time for on 2 p.m. I know na market the area mama the one and the only. And of course you know say today it gets waka be for inside in there we will be say our able Senator Dr. Patrick Ifeanyi Ubah where they represent the better people of Anambra South for inside the upper chamber. You walk out for road with other people and talk sensitization parole to for clear people talk to say if you see they get us they be when we say our economy don't they suffer many things this is when we say this is that also take us start because the reason our people how if you run and say everybody go throw back begin they do matter as I don't first apologize given and say now based on one or two things work for on and make us not be there on air and now we don't day back here and as it be so Senator Dr. Patrick Ifeanyi Ubah is there for inside studio. But not barely me because they talk because if you know they grab my language pass. Are they here with Ada Agoma? When they say go they tell you the matter for Igbo as it they call. But Senator Ubah they here making yourself where they for inside studio where they wrote. Tell us as how the waka say be for your side. Ada Agoma. Igbo ndị ọma na-esonyere anyị n'ezie aka bụ n'ụlọ mgbasa ozi Authority Radio 91.9 FM ka ị na-ege ntị nke bụ eziokwu bụ na ọbụnagodo onye omeiwu a na-anọchite anya mpaghara ọdịda anyanwụ a nọ na Anambra eziokwu na eziokwu ọ gagharigo ikwu ka ife ka-esi eme ọbụnagodo maka ya bụ sit at home nke kwuru na ọ ga-abịa na njedebe n'ezie agagharịsigo ha wuchigo ọbụnagodo igwe ụlọ ọbụnagodo ka ya bụ ife si wee gaa onye omeiwu Senator Dr. Patrick Ifeanyi Ubah gwa ndị be anyị ka ya bụ olu si wee gbuo abụọ ndị be anyị na-ege ntị daalụ na hinne asị nka nke n'ọnụ taa bụ Monday July 3rd efe na akụkọ taa bụ 46 minutes past 1 nke efifie anyị nọ na Authority FM wee na-ekene ndị niile kwadola anyị na ije nke anyị galụ iji wee je sensitize ya ndị be anyị ndị Anambra South ndị Nnewi ndị Anambra na ndị Igbo niile n'obodo oyibo n'ụwa niile na anyị kwetalụ na anyị ga-ebido imepe afịa mbọsị Monde n'ọnọdụ ka obodo abụla ọnụ mba abụla ọnụ ịfụ na mbọsị bụ ụbọchị Monde ụwa niile ji eje ebido izuụka mgbagharị anyị bụ ndị Igbo bụ ndị eji ịgba mbọ malụ ewe na-anọ n'ụlọ enwere onye anyị ji na-achọ ka anyị megbuo mana anyị na-akwụ nke bụ eziokwu ụwa niile na-aga n'iru kịta the world is moving very fast and anyị nwa bụ ndị Igbo aga na-echighi azụ n'iru ka anyị ga na-aga anyị wee were ohere na-ayọ onye ọbụla ọ bụrụ ife ekwuru na anya ọkụ ka anyị na-eme mana ife dị mma na anyị ga na-eme maka ọdịmma ndị be anyị ọdịmma ụmụnne anyị niile ọdịmma ụmụ anyị na ụmụ anyị onye ọbụla fụrụ anyị Igbo n'anya malụ na mbọsị Monde abụrụ ụbọchị dị mma ndị Igbo ịnọ n'ụlọ maka na mbọ a ka eji mara anyị mbọ a ka anyị ji wee na-edozi ya n'Igbo ife dị mma ọ bụrụ onye a na-achọ iji wee na-eme ife ọjọọ ya jụọ onwe ya ajụjụ na ụmụ ya ekwesị ije akwụkwọ mbọsị Monde na ọdị ya mma ya jụọ onwe ya ajụjụ na mama ya na ikwu na ibe ya jele ife n'afịa wee zụọ ụmụfa mbọsị Monde na ọdị mma so ife anyị na-ayọ ndị niile na-ege ntị bụ biko na anyị ebido sensitization anyị ga na-eme na-akọwa mkpa ọ dị onwere onye a na-asị na a ga-egbu ya egbuo na o mepere afịa mana ife anyị chọrọ ịgwa ndị mmadụ bụ na anyị ga-enye gị nkwado ebe ọ bụ na ọmụnwa bụ onye eweliri aka tụọla aka n'akwụkwọ si m ga-represent ndị Anambra South local government isa before the Constitution of Nigeria na mụnwa bụ Ifeanyi Ubah ṅụrụ iyi na mma anọ n'eziokwu na mma agwafa eziokwu so ana m ekene onye ọna mara na ife a na-emewo maka ndị mmadụ maka ndị tụrụ m akwụkwọ maka ọdịmma Anambra South echi bụ 4th of July ka anyị ga-ebido 10th Senate na Abuja mana anọ m na be anyị na taa bụ 3rd agbanyeghị na ibe m niile nọ na Abuja maka ife a ga-ebido na 4th July echi so m chọrọ ka onye ọna ma na ife m na-eme dị m mkpa
na ọ dị m mkpa, dị Chineke mkpa, dị nne na nna anyị mkpa, dị anyị Igbo mkpa. Ife niile eji wee na-asị na a ga-eme sit at home na a ga-eji nọọ maka Nnamdi Kanu, ma biko na anyị ma na-etinye ọnụ na 10th Senate a na gọọmenti a chenji anyị ga-etili ya ọnụ, anyị ga-eje ife niile anyị ga-eje maka, mana si ejizina maka nwanne anyị nwoke wee na-etinye anyị ife ofu. Biznes anyị na-elu uzu n'ala Igbo ka nkụ, maka ọsọ sefa ife anyị ji enye ụmụ anyị nne. So anyị wee na-ekene gọọmenti na nkwado ha na-akwado anyị. Ndị polisi bịara soro anyị wee kpagharịkwata, anyị na-ekene ha ncha niile, wee na-ayọ onye ọbụla ka anyị ncha jikọsịa aka ọnụ, welu ezigbo uche ndị Igbo, welu leba anya n'ife a ka anyị mee ka ọ dị mma. Egwu ji ndị mmadụ egwu ji fa, egwu ji ndị mmadụ, ndị Igbo egwu ji fa, and nwere ndị na-enwe uru na egwu eji ndị mmadụ. anyị wee na-ayọ onye ọbụla biko ka onye ọbụla kwado ka anyị zụwa afịa mbọsị Mọnde. N'onwekwa na ụfọdụ ebe n'ime anyị Igbo a na-azụ afịa mbọsị Mọnde ahụ, and na mba efebere enigwe adabere. So na nke anyị agaghị iche n'ife anyị na-ayọ ọgwụ ka anyị soro. So ndị niile na-akwado na anyị na-azụ afịa na-egodi chekigodi bido n'ebe ndị ọzọ na-azụ afịa ka amalụ na ha dị iche na Igbo, anyị ma adịrị iche. Ife na-ekwu bụ ka ọ dịrị onye ọbụla mma, onye mara eziokwu ya kwuo, ọ bụ ife nchọrọ ịyọ onye ọbụla. Denu na-asịkwa ndị na-eme propaganda, onye asị ha na omere nke a memere, ndị niile onye ọbụla mma nọ na-epostu ife zụọ identity na-epostu gara ife ka o wee na confuse ndị mmadụ, ada ekpuchi afọ ime aka. The truth shall prevail. Ife ọbụla mmadụ emechana n'ụwa eziokwu ga-apụtarịrị ife, and there is never a time darkness and light can be compared together. So biko daalụ na hinne mbụ ndị be anyị, daalụ na hinne mbụ ndị Anambra South, daalụ na hinne mbụ ndị Nnewi niile, ndị vigilante, ndị niile kpagharịrị, daalụ na hinne. Anyị ejechana nata, and onye ọbụla echigakwa na back to post ka anya wụrụ anyị ọwa. Yes, fa ga-atrai kwa, mana fa ga-abịa ka ha zuru ohi, mana ọma nlelufa site na ike Chineke, maka na ike Chineke ka ike ekwensu. So ana m ekene onye ọbụla, kene onye ọbụla na-akwado anyị, kene onye ọbụla ma eziokwu na eziokwu a. Daalụ na hinne.